Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta n'ebe anyị kwụsịrị bụ ebe Ojiugo jụrụ Chinedu ma nna ya ukwu ọ na-erikwa osikapa na anụ. Chinedu wee zaa ya na ọ na-eri osikapa, ọ na-eri anụ ọkụkọ, amaghị m maka osikapa. Nwa agbọghọ a kpebiri n'uche ya na ọ dịghị mma ibugara nnukwu mmadụ dịka Akụbụzọ ụtara, ji akwụkwọ, abacha ma ọ bụ ọka. Ya mere o jere ahịa mata osikapa, zụta otu ọkụkọ, yabasị, tomato na ụmụ ihe ndị ọzọ eji eme ka nri tọọ ụtọ. Ọ kwọrọ aka sie osikapa ahụ, werekwa ihe ndị ọ zụtara ghee mmanụ tọpụrụ isi. O bupụtara otu nnukwu ọmarịcha efere ọwụwa ya, kụjuo ya osikapa, wetakwa obere efere ọwụwa ọzọ bụ sọ mma, kụjupụta ya anụ ọkụkọ na mmanụ oghighe. Emesịa, o kpuchie ha nke ọma, donye n'otu abadaba efere eji eri nri, werekwa akwa akpara nke ọma chọkwa mma kpuchie ha dum. N'uhuruchi n'elekere 6, nwa agbọghọ ahụ sara ahụ ya nke ọma, were pawuda na ude dị oke ọnụ ahịa chọọ onwe ya mma, dozie isi ya, yiri uwe mere ka mma ya pụta ìhè, chịrị akpụkpọ ụkwụ kwesịrị ekike ya tinye n'ụkwụ, kirie onwe ya n'ugogbe oju ya afọ, ọchịa kwee n'isi, nwee ezi olileanya na ọnya ya ga-ama anụ, n'ihi na mmiri amara ya bụ ụdara, ụtọ ya wee pụta. N'ihe dịka elekere 7, Ojiugo bunyere obere nwanne ya nwanyị erimeri ahụ, si ya buru na-aga n'ụlọ hedmasta, na ya na-esochi ya anya. Site n'ụlọ ndị nkụzi nwanyị ruo na be hedmasta dị nnọọ nso, n'ihi ya ozugbo nwata ahụ pụrụ, Ojiugo koro akpa ya gawa n'ụlọ hedmasta. Ka ọ na-aga n'ụzọ, ọ na-ekiri onwe ya, na-echekwa otu ya ga-esi gwa Akụbụzọ mmụọ ya. Tupu o ruo, Akụbụzọ arụsịala ọrụ mgbede na-ezu ike. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Ndewonu, ka o mesịa.